For you. Hell. That is not corruption. Hey, Confirm. Hell. That is not corruption. Red-handed. Say something now. Ndị mpi agha unu jide ya ebe o liri ọrụ gịnị wee mezie onye kwụsịrị etitọrọ ya anya ozugbo ọ dị against the law. Ekwurekwu ka akụ ya akakụbasịala ụnụ aka ṅụọ na iyi na kemgbe nne ji wee nwe unu nche niile unu elibere ọrụ bifo na apịanụbere ọkụ ngwa onye si ilie na apịanụbere ọkụ kemgbe eji wee mụọ ya bụrụ onye izi titọrọ ya nwa bịa ili bụ ọrụ ọsọ ncha ka ị na-agbọ titọrọ anya. You be mumu, you call other people mumu. They never show you say you be mumu. That is not corruption. They never leave you. They have left you behind. Ndị ala ndị mgbu unu jide ebe ọ na-apịa ọkụ ka akụbala unu aka mgbe unu nwe na-ada apịa ọkụ unu na-enene ya enene. That is not corruption. Yes, madam, bịa side ọzọ. Learn a lesson. So ọrụ ka ịpụta ụwa a ili ịpụta ụwa ili ọrụ ife na-ada eme gị ịfụlụ ka ọ dị uche gị ya adị ya o mara akwa eme ofe ife na-ajụkwa ese nwa nwa anụ na ntị ọzọ by anyhow na enwe gị n'ilu ọrụ ebe ị na-apịlị ya ya mkpụrọkpụ ndụwa gị ọnụ ibe gị na-aga St. Charles nke wee na-aga agbakọba paakị ịfụlọ ka ọ dị kọmasị ebe awọ ịsọ. Shot by Bigadna Vigras.